Ndewono na Bolachi. Good morning. Taa anyị na-amụ ụcha n'Igbo. Ndị bekee na-akpọ ya colors. Ụcha, colors in Igbo. Kemgbe wụ mmemme, red like apple, like your favorite red dress. That is oyawawu mme in Igbo. Nke ọzọ anyị na-asị mmanụ. That is your darker red, not pure red, not like the bright red. Mmanụ, that's dark red. Nke ọzọ abịa wuru uhie ọcha. Very beautiful color. Pink, like baby pink. Anyị na-akpọ ya uhie ọcha. Or rose flower, the pink rose. Uhie ọcha. Ọhịa na-akpọ ya n'Igbo. Nke ọzọ abịa wụrụ anụnụ. Wụ ihe anyị na-akpọ blue. Ịma color blueberries. A na-akpọ ya anụnụ. In Igbo, in English, it is blue. O nwere ebe ị ga-ahụ na ahịa ha sị gị blue. I don't believe in that. O nweghị dịka blue. Ọwụhụ blue, ọwụ anụnụ. Ọ ihe ndị nne nna anyị ha, grandparents anyị na-akpọ ya. Nke ọzọ abịa wuru nzu. Ụmụaka unu na-eme isi a lot. Anyị na-ara nzu, ịga nga nwaanyị mụrụ nwa gị ahụ nzu, ị ga-ara nzu. Achị gị na ihe na-acha nzu. O meaning not the gray or silver in color. Nzu, gray or silver. Ọ ihe anyị na-akpọ ya n'Igbo. Gray or silver is nzu. Anyị abịa nwee ogulu or odo. Light yellow. Anyị na-akpọ ya ogulu or odo. Anyị abịa nwee a na-akpọ ndụ. Ihe ọbụla nwere ndụ, green. Ahịhịa green. Osisi bụ ahịhịa green. Akwụkwọ nri green. A na-akpọ ya ndụ. A sign of life. Not the green. Ndụ in English is green. Green in Igbo is ndụ. Anyị abịakwa nwee ka a na-akpọ nchara. Abịa na ala Igbo a ga na-achị efere atala nchara. Bucket atala nchara. Ihe ndị ahụ eji metal mee. Nchara, that is orange color. Or maybe orange color. You know that orange is a beautiful color. So in Igbo, orange is nchara. In English, nchara is orange. Anyị abịa ododo. Some people na-akpọkwa ododo. Ododo wụ purple. Ị ga-akwe ka ahụ ndị Igbo ga-adị n'akwụkwọ Igbo ha chigide populo. Onwe ihe dịka populo. I don't believe in that. Our grandparents akpọghị ya populo. Ha ma many colors. Onwe ihe nọ n'ime ọhịa or around them that they didn't know the name or the color to call it. They have ihe ọbụla na-eji oji is black. Oji, ọ dị oji, ọ dị black. Isi ya na-eji oji. The hair is black. Ntutu isi ya na-eji oji. The hair is black. Nke ọzọ abịa wụrụ ọcha or ụcha. Ihe ọbụla na-acha ọcha is white. White is ọcha. In Igbo, white is ọcha. In English, ọcha is white. Ka ị hụrụ otu a nkịta dị maa mma, ọ ya nwawo a na-asị ọ dị ọcha ọ na-acha ọcha. Ndewonu.